Good afternoon, sir. Ma hem ji bugote gị na ihe itiri na aha gị Igbo sweet ọtọrọ m ụtọ. Itiri as a name Igbo sweet ya atọ m ụtọ. Na akpa agwa ka onye Igbo sweet. Oteza gị Igbo sweet na TikTok. That word Igbo ka m ji bugote gị elu. Aya were ihe kpaa agwa ọfụma na. Ama m sị ụmụ nwaanyị ndị chaga ụcha mmụọ ọjọọ dị unu n'ime. Ama m sị unu dey possess. Now, ịmara na otu ịma mmasị unu dey possess na ya wepụta tin ikpuru isi. You put that in the issue. Oh yeah, where hanky clean one kit and no, yeah. Start cleaning it. Start cleaning it. Start doing it. Oh yeah, fast. Hey, banaka we're gonna ring. What they ring? Well, you got that on. Then they let him teach you where I have an fashion. Oh, fashion. I'm here get the way in a lati. Otino now, take papa now. Naguno soon why tagocha. Some of you will problem I'm gonna. Ochuno babaruno nisi. Which no namabolo number. Or some of you know what problem I'm Roman white tagocha banje. No, not short with spiritual husband. On a react to physical, never buying one. Oh, yeah. How many years na came that? How many years came that? Oh, last year. Last year came by a nature auntie. Came by young half younger. Or you can't throw it away. Can't throw it away. Can't throw it away. What a credit card. What a credit card. Oh yeah. But if we not get be here, you got quarter na get last no can make interview. Yeah, whomever. Nga ho get ba. Akoma na eba Islam nga ho get there. Me pay window of ma. Me pay that window of ma. Me pay go. Akoma na ihe obula mere nga aga ba na ihe akwodum. Okay. Wa billion to the web camera. Get Laramazo. Lazo. Okay. Karo white ite na. Kaba wepaka nuku. Ga wete karo white ahi ite. Ga wete. Ga cho karo white. I make karo white. Ine ite karo white. Nacha Chineke. Enwe bleach ni ite. Mba o, mo sheshi bata olo. Asa ke billion to lazo ke bia ga bia nro. Okay. Isheshi bata ngo. Isheshi bata ngo. Talk amon chaga. Oh, him tega. Nacha Chineke. Ele country isheshi bata. Obere obodo am just sheshi. Ma na obodo an ka dị too much so. Ishi which isheshi bata ele obodo awu. Okay, here, Iraq. Ishi which place? Iraq. Iraq ka ishi bata. No, Maka gota. Aya lazo. Aya tono. Whatever verse pema. Whatever verse pema here labs get chaga papa. Whatever verse pema. How we should call lot mad. Whatever verse pema we allow ka nika wodu chong ba wen chemical ishi which is bata. Ga front. Inwe hike. Inwe hike. Inwe hike. Elengi ka wono. Where phone again? Iki when he bring isheshi bata. When he can guess me when he can. Isheshi bata. Isheshi bata land kwa ngole. Na Abuja. Okay, my brother. Koparannem. And gi egata heni na egara gacha Iraq lota. Ge egara land ya unu ugwu Hausa.
Nga gara land ya wo no kwa so onye nwa bingo nwuna mu. Nga nke gara land ya. Ge land ya na headquarter nda. Mama Asanga Ugoni. dem you chile ka agba oko. Ge gara land ya nga ni ga tra me travel lota. Ge land ya nga nde kai minini. Owo bodo kai minini we be gara land ya. Ima etoro m n'ugwu Hausa even before. Dem you tro n'ugwu Hausa. Ohe mini ji achaga half Igbo half Hausa. Le helaps ga chaga ba. Mo kwo ge. Achaga no ko energy bulb akwere ne mulo. Ihu gi na acha yellow acha purple acha red. Branga itro wuchu ugwu Hausa. Were phone a jide n'aka gị jide phone a n'aka gị. Jide n'aka gị. Ishe bata. Wivon ahụ gara ya bara yara tinye n'isi gị. Ọ wivon ndị era aka nara ụmụ nwaanyị ha bụrụ ya lọtama Nigeria. Mba, o goro m ego. Ị batara na ama Hausa nga Abuja nga ga chere ya. Ị batara ama Hausa asanga dem you Chineke agba gị ọkụ. Igoro ego. Ishe bata. Onye hụ ishe bata ndere happy ishe bata. Maso onye shi abaga wo wure maso shi bata. Maso onye shi abaga mo wure maso shi bata. Branga be etako sheze hia na me buto gị. Sorry, sir. Ma hụ eze gị. Iwo ye ebe. I'm money in the state. Ebe ni Imo State. Owerri, Mbutolo. Ebe na Mbitolu. Ogwa, Umarasi. Ede afọle. I'm 30. Ede 30. 30. Yes. Banyo TV ahụ mana n'ihi na-ekwu. So that I get interview of ma banyo anything no TV ya. Ma gị were phone ahụ chọ ebe ga-apụta. Hello? Hello, the one is small. Yes. Then he lekwe step ga-agaga ka nwoke. Lekwe ihe gaga ka nwoke agaga kpamkpam. Le fast ị gara aga ruo nga ahụ. Ishe bata. Ị gaghị ahụ ka nwe. Agaga ka nwoke je alụ ọgụ. Ị sị dị afọ ole? 30. 30 years. Yes. What year ka amụrụ gị? 1996. March. 96. Iji ụmụ ole? Yeah. Ka ihe gara na Iraq gị ime? Aga m ịrụ ọrụ. Ọrụ. Ọrụ gịnị? Saloon. Ọrụ saloon. Yes. Ka isi Nigeria gama Iraq? Yes, I'm a medicure and pedicure. Which company? Zoha. Yes. Bomba niile elu eke ma elu hụ ndị a. Ọ ihe m ji lọ anụ na onye m ji si ka nri ọma nnọọ. Mpa m na-ebezi akwa na m lọtara. Ị ga mara Zoha. Ka obodo nọ na Iraq? Baghdad. Baghdad. Ị gara mara nga ahụ. Naanị salon ka ikwo gama nga ahụ. The medicure and pedicure, no, look, all company now. Ele passport. Oh, yeah. Wete ya mahụ. Ya shahiri m passport gị nga. Lemo. But here passport gị shimo gebi shimo ihe a. Ele gasta. It's na mena get akoshigeze here. Jim passport ga stamp ndị Iraq nga. Gatokpano ga kana matụ asị. How many years ka gbara akwụla nga? Olo. Ịgba ha akwụla.
Mbao. Marekpa. Mbao. Gwa m eziokwu gbara akwụla na Iraq. N'aha Chineke nna. Anabakwa na ọ dị egwu. Enwe akwụla ịgbara. Bolo. I mere nwaanyị na nwaanyị nga. Bolo. Koti shi gawa that place. Koti shi gawa. Iji ụkwụ gawa ka ọwụ abịara akpọrọ gị. Efere m efe no. Efere m efe. Na family shi na ya unu dị ole? I dị shi. Nwere nke ara agbaga. Never. Ụmụnne m na-anwụcha na here na Army and Air Force. Kelere zana. Ese? Ese? Battery. Asị m ha na-anwụcha na Army na Air Force nke ha na-anwụcha. Ụmụnne gị niile. Yeah. My uncle, oh, just see my family something, oh, like family business. I'm in Air Force. I'm packing around that place. Uncle. Okay, I'm packing. Uncle getting around here. On our ebe now. Yeah, so yeah, maybe a family something. Okay. Family near the The whole of your family members. Nah, okay. Na you 1 year na no nga. Yeah. So one I want to look. Kentucky. Otele Rosanna. Our sister now. Our sister. Huh? Elebegaja. Oh, come charge your phone. Carry here. Akwe mani ha emege nga agaba n'ihu akwọdụ m nga n'iru. Nishiki, yes sir. Huh? Yes. Our sister. Family of Arowa, Areliwe, Arokomo. Agala PJ girl. Our sister. You got all akwụkwọ mahadum. Yeah, agri mathematics and statistics. That's which university? Cardinal Polytechnic. Yeah. Yes. Nwale nwanne gị gbagburu mmadụ mbụ. My uncle onye mma gara ọgụ that time, but in my otego. Oh, I think that was civil war, but on Wednesday, but only use the artificial heat because his own place we on anya. Yeah, only use the artificial now. I kpọrọ ya go obodo Oyibo efisizie ya. Adị ya were ya kpọrọ ọ gara ọ na amị nwe akụfụcha ya ezede ya kpọrọ ụmụnne gị ndị ọzọ tinye nga. Aha Chineke. Ọ na-anya ammo tank. Ọ na-anya. It's okay, our sister. Family of Ndami na-enweghị eze. Nne. Yes, I'm more with small. I have some athletic skill, like small karate and all those kind trainings. You see? I said, anyway, more very like more now we're a little bit of I'm on some part of karate, like combat, just for in self defense as wine, none of them. Ina karate about akobo. No, who about karate? Karate. Yes. The way camera na azu keep position, no. Hey. Oh, phone more. Can get back. More say so. Okay. Master. Yeah. The filler. Huh? I'll just demo. Demo. See him in a wogan. Demo example. Come just small example. Demo camera. Yes, I just to show you how. Camera. Ebo now. Ogena dansi gabi. Ebo. Mba onye hu zomba.
Ah. I'm on Ebo now. kim ebo ki na-eji akụ. And now, like, all for one has self-defense. Okay. You could say, every woman could say, Mutaya. It's okay. Ụmụ nwoke ji ata gị. Eh? Ah. No, Ụmụ nwoke letrala gị. man, before I go down, those three. So up to the kid now, just no so for now because Kpọọ your genotype biko gị gawa. Ah. Problem adịghị mma. Ke family work m bịara ebe ga n'ime. Jọọ m nsogbu. Nne genotype gị wụgana. okay, Blood group gị. zero O positive. Mgbe ị bịara nga abara m gị mba. Bow. Ekwuru m You're gị so ikwu. nice to me. No. Akwa m dị nice to you. Oh no. Yes. Very yes. Yes. Very, very good. Good girl. Responsible Igbo girl. Yes. She from abroad, Lotta. Abroad, responsible girl. Abroad, I'm a responsible. family issue. I'm saying my relation, but without telling me, I'm just saying I'm concluded. You are a good wife material. Ha. When you got to rack and more. Omunia work for army, get the humble, give it how we for clean your lipstick. You were a very good, responsible girl. You got that? Oh, my Yes, need sir. to get belly and down. Nah, boy, your phone Yes, number. sir. Oh, Boy, about or have boy, I know it's in the bar. Boy, Oh, okay. Oh my God. 0703526. watch Italia. Watch Italia. Well, quiz leak. Watch Italia. My name is the weekend. Come on, subscribe for that, please. So can subscribe, watch the camera. Subscribe or like, get share, ya bag. And watch it, get back. They just know what you have to share the game for what? Subscribe for this place, Chineke Magogo. Okay. Oh my God. 07035263979. Warrior, Yes. 07035263979. okay.